echilo nya zelo ma ndị na-echiri ọfa zelukwuo anyị abịalugo n'ebe a na-akpọ Manchester na United Kingdom ebe ndị Anambra steeti na-eme ịwa ji fa ndị na-akwadokwa n'ife a bụ ndị Anambra Welfare Foundation nke nọ na Manchester ọfọnwa na-akwado ife a anyị na-asị onye ọbụla nnọọ. Believe in yourself, that's number 1. You trust yourself, number 2. Be determined, number 3, and have your faith in the Lord who made you, because with Him everything is possible. Ndị be anyị ekene m ụnụ. Afa m bụ Dr. Chief Kate Anolue, abụ m onye na nka a na-etu m Ada jelu mba tụrụ ugo na nka mana ife ji wee malụ m na London niile bụ Aunty Kate. Ada jelu mba tụrụ ugo na nka onye anyị fụ n'akụkụ ya tata ife eji malia n'obodo a bụ Aunty Kate. Unu amago n'obodo anyị nọ ya na fada echi ife niile mana anyị na-echi anyị tozuru etozu na Anambra. Nna anyị na-asị gị ndewo. Daalụnụ. Ndị oriakụ ndị osodieme ụmụ nwaanyị ndị Anambra na Manchester ebe a na-awa ji ọfanwa bụ ndị nọ n'ebe a na-ekafa busi ọjị wee na-ebupụrụ ndị difa. Your phone and log into www.145.com. I'm going to need your Apple MC to that. Atọgbu onwe ndị ahụ afọ ya lụrụ na mma zigonu ndị ụwa niile na ndị awa Manchester mmadụ ga-eji eme ga-eme n'o. What is your name, darling?
Felicidad. Yeah, my business na bịa nke mbụ. So I'm him expect so I know that I just can't abịa kịta. Keke isikwa na afọ omenala ndị Igbo a. Ee, omenala ndị Igbo anyị amaka na eziokwu abịa m nnọọ wee fụ na ndị Igbo anyị ndị Anambra anyị na ha chịkọtara onwe fa wee na-eme emume nke ịwa ji obi wee bụrụ m sa aṅụrị ka ọ dị nka nnọzi na be anyị. What's your name, darling? My name's Sam. Gemma. Gemma, oh, you're welcome. Someone invited you? Yeah, Mariana. I don't know where she is, but yeah, we'll find her later. Yeah. I think she's running around for things. Yeah, maybe she's one of the organizers of the stuff. Oh, you're welcome. You're welcome. How are you finding the environment? Really enjoying it. So we had some jollof, and we had some chicken, some plantain. So many people are here for our EG. What's your name? Lauren. Lauren. Oh, you're married to Jude. your husband? Yeah, Jude or O'Casey. Oh, Jude Okezi. You both had it. Yeah. Okay, he's from Anambra. Yes. Oh. Okay, that's lovely. You're welcome. How are you seeing Anambra? Yes. Anambra culture. Are you liking it? Yes. I've been. You've been? Yeah. You've been to Nigeria? To Anambra? Wow. Can you speak Igbo? Kedo Kime. Oh, lovely. I na-ekele Zanda Elugo. Na-ekele sie ike. Ọ nnukwu mmadụ ka ọ bụ. Anyị na-ekele gị nwanne m. Ị chọrọ ife ị ga-acha. Ịdị ka anyị na-adị na Anambra. Anyị na-ekele gị. Gwana anyị afa gị. Afọ Malinze Chukwu Okafọ. Ọzọ na Iliko Kids na-ekwu ọbịa. Anyị na-adị ime wele je n'oke. Ọ bụrụ obere ife. Ọ bụrụ obere ife. Unu anụ n'ife okwu. Abụ ahịa gara ka a na-eri mgbọrọ. Anyị gara tata aka. Ije.